you don't dismantle. Look at it. You know how much they don't spend for that transformer. Every time they'll buy more cable today. You come vandalize them. See how you destroy somebody's house. Remove all the wires. Open your hand now. Well, just look at my Chineke. Cry my career na Nigeria nke ahịa. Anakwa ya ofu. Adaya kwa ofu. Akwa ya ineze ndị Gadafia Morocco tiri egwusi gị ineze ndị ilo gị neze ndị oyi gị. Na onwe amala onye bụ onye. Ịghọtago? Ya ife this guy ji eme n'ụlọ mmadụ. Ya ife o ji eme n'ụlọ mmadụ. Ịbatara n'ụlọ mmadụ wee jide dị waya nọ ebe a tọba. Ịtọcha ka ijele ya tọrọ n'afọ. Na ha dị ekọnọmi a. Inwe ego na waya na-ada n'afịa. Wee bata n'ụlọ mmadụ wee tọba nnọọ waya niile dị ebe a. Ike gwụkwara na Nigeria o. O nwere ọzọ ife ọzọ afụrụ anya eme ka ọ gịnị. You no see any other job to do. No ije na-abụ ụlọ mmadụ maọbụ ije ma ndị a na-emekwa ife akpakara dị ngom nke fasa efe ọ ya bụ sometime ife befa kpara mkpakpara ya isi na-ajụ ọgịnị na-eme. So onwe onye Igbo na-ege m ntị ebe ọbụla ị nọ na ya nwanne m anya sakwa gị nke ọbụla ị na-eme n'etu anya na ịghọtago Nigeria adịgo ka ọ ya adị. Ife anyị nọzụwa agba ekpelechi. You know what thing they go on in this country. So be very very careful. Na-enene anya na-enetu anya na anya n'aka niile anya n'aka ekpe na igere dị ntị. Amala ọzọkwa ndị a na-eze. Ịghọta na ife a na-agwa gị so uche gị dị ya nke ọbụla ị na-eme na Nigeria nọ daiz n'obodo ọ ga-abụdatị na ị na-apụ na ya coming back is not guaranteed. Even unu gafe ị na-alapụ were apụ yala ama condition ya iwe nata. Ebe nwere onwegodu project iji na ị na-arụ ụlọ. As well as you don't know mmadụ nwere ike ịpụta ebe a mekanye ofu ife. Do you understand me? Ibidokwe n'isi spend bekwa ego spend goro already. So nke ọbụla ị na-eme uche gị dị ya. Ịghọtago? Mana m ife ndị mmadụ ji were like ezi that na fa ga-eji nke fa na-emebi nke ndị ọzọ. Ekenekwe m unu. Emesịa na ụmụnne nne gị m ntị.